Hey, Igbo ekene m unu. Enugu ekene m unu. Anambra kachanu, Imo State rienu. Ejeagha nwamba oje kola. Hey. Aiwa. It's a cause on the beats loading. Activated. Ejeagha nwamba. Ejeagha nwamba. Ejeagha mama. Ejeagha ebebe ejebu. Igbo bayi no ogene na-ada. Igbo bayi no ogene na-ada. Ejeagha nwamba. Ejeagha nwamba. Eze bayi. Ebebe ejebu. Manye nwere onye mgbachido onye bụ nkụkụ na rụ n'efu aja welewele egbucha arụrụ emeghị nshịkọ merụ dị ji arụ na ife ọkọrọ n'ubi aja welewele onye zere ibu mbụ n'obi ọba ka nke ijele ozi ekene ka ndị amalụ si ebi ngo amalụ na ọ dị ụzọ ọkwa nkwụdoro ụkọ ọgụ mmadụ ka eji aka ọba ka nke ijele n'Enugu kwu onye ọma na-eji ire ọgụ n'ọgba ọgụ onye ọganiru mmadụ na-asụ ụsọ ịkatara ọnụ egwu m nke ịbụọ ọdụụlọ ese bịa fụ m n'ụlọ ọ sị na ọfọziri nke ego ya eme ọ sị na nsogbu ara ka ọrụ ụsụ na o ruro ife efi na-ata na ya ebudu chi ga-atụ ọ dị m ka ọ na nlọ ịma na aka makụ n'aka n'ụzọ n'oge emeghe ka ma kpọ n'oke ọza o jekatara iru jebe azụ ọ bịara pụrụ m na ndị ụzọ ọ zara oku mkpọrọ n'ụlọ sana mbaza nke ego ibi ya n'isiara gbatị aka manya chọrọ uru n'isi ego ọ chọrọ mgbada amụ ibi ọbịakwuru ọsị were bine n'ahịa aka ọ sị ka ihe dụ mmadụ odubefa siri ya mi na mpịọmpịọ odogwu otu isiri so m ije somu nnukwa na ọmụjukwuru m obi o nwere onye si bịa gbara ọla iru aghaghị ịtọ ya mụ ọbọ ka nke ijele onye ukwu seje mba ugo ogbe ntị afọ ụzọ ọganiru bụ maka onye udo ijebe ije awele ọsị nje ụkwụ apụ na ga-ama ebe ị nọ n'isi ụgbọ oke bi na ya ma ntụ ọkwa gị si m kenelu gị ndọmi ijeje mba presi injinia atụ eze n'ugbo ọzọ Igbo ndụ odogwu o ji ala ati agwọ ya ọganiru bụ maka onye udo prisi atụ eze na mụ na gị kpọrọ iru ndụ asị m meri ikwu meri ibe o ife ihe egbukwana gị onye chọrọ nke oge eme gị ya nwụkwa dachi ụzọ onye ji gị amụ ije ọ ya dalili ngwọlọ ọfọ tigbuoru gị ajọ mmadụ ana m erieru gị ndị ilo osisi fụrụ gị atụ nkwe ufere ma jiri ihe onu onye jụrụ ife iji wee dị ọrịda n'enido ya rịba ka arụrụ enu echie ya unyi a na-agha ya aja ịbịa n'ịgbatịpụ aka gị ihe ọgbara ufio niile ịma na iro na-asị n'egwu ana ọfọ na ogwe nweru mkpochi onye ma na odogwu ga-abụ ọgaranya ọzọ Igbo ndụ pụtara tofewekwa oke ana m ebe kuchi okuke n'iru mmụọ na iru mmadụ asị m onye abịa gbara gị ọgụ ọpụpụ na mbata gị isi ga-aka gị arụ onye si ụlọ ọbịa ya
Atoka aja welewele Kanjebe na Nnewi aja welewele Kanjezu tezi odogwu aja welewele Chief Gretus Nwibeto aja welewele Omekani odogwu aja welewele Ahunga Nnewi aja welewele Odugwu Sejemba aja welewele Ugo Benjabozo Ọba Kangije lesimu kenege aja welewele Ọrọmi ruru gbogbo aja welewele Ebubego ngara ụzọ aja welewele Achọ fọmfọdụ akpa aja welewele Iji achọ mkpu n'elu aja welewele Ọnọnọnụ ghara ọnụ Omekani eze afọ jụrụ ka ịbụ aja welewele Onye asịrị ya jide ka o ji aja welewele ya biko gaa n'ilu Omekani ijawele ijawele Bọsị njọ ụkwụ hapụ na gama aja welewele Ebe ị nọ n'isi ụgbọ Oke binyama aja welewele Ndị ahụ boro gị igu aja welewele Azọkwasị na ya ọkpa aja welewele Omekani ị ga-abụ onye melụ ngọzi aja welewele Onye ukwu Sejemba aja welewele Ijebe agbatịpụ aka gị Ihe ọ gbara ufio niile Omekani iro na-asị na-egwu ana aja welewele Ọfọ n'ogwe nwere mgbochi aja welewele Ka njebe n'Enugwu ukwu aja Ka welewele nje zute ezi odogwu aja welewele Ọ bụ ka ngị jele aja welewele Odogwu na Atlanta aja welewele Ọkwa USA ka ibizi ebi aja welewele Ijebe ije awele aja welewele Na Ihe mmanwụ kwuru erike ihe mmanwụ kwuru erike mana mmanwụ kwuru tinye mma Ọ bụ ka ngị jele Ekene ngị ekene anụ kere nkere kuru aṅụọ Odogwu n'Enugwu ukwu jide ebube Odogwu na Atlanta Asị m na ị ga-adị ka echi na echi ada agwụ agwụ Ndị be anyị ohohoho Ihe nụwa dị naanị be anyị Eze be anyị ihe nụwa dị naanị bayo Sawudo weze ihe nụwa dị naanị bayo Ewu nwanne ihe nụwa dị naanị bayo Onye eze nwa mama ihe nụwa dị naanị bayo Ejeki nwamba ihe nụwa dị naanị bayo Ọba ngị jele mmọnwụ Yoko ọka nke ijele mmanwụ Ebe na ebe ejewe ọka nke ijele mmanwụ Odogwu n'Enugwu ukwu ọka nke ijele mmanwụ Kwaka isi bụ kenelu gị ọka nke ijele mmanwụ Odogwu ekene dị ọka nke ijele mmanwụ Honorable Mr. Si ugwu ọka nke anyị ijele mmanwụ Ọnwa na Nsụka Odogwu ọka nke ijele mmanwụ Eze na-esiri onu m ekene gị ọka nke ijele mmanwụ Ebe na ebe ejewe ọka nke ijele mmanwụ Ka nkene wezie ọka nke ijele mmanwụ Prince Dr. Onyi ọka nke Eze ijele mmanwụ The Lord Mayor n'ugbo ọka nke ijele Lord mmanwụ Mayor ijebe ije awele ọka nke ijele mmanwụ Asị m ijebe ije awele ọka nke ijele mmanwụ Ọbụ ọka nke ijele si mụ kene ọka nke ijele mmanwụ Ezi maka Prince Olise ọka nke Eze ijele mmanwụ Ịbago one of ugbo ọka nke ijele mmanwụ Ezemọgọ na ịga dị ka isi ọka nke ijele mmanwụ Asị m ijebe ije awele ọka nke ijele mmanwụ Honorable Ben Nwalụ ọka nke ijele mmanwụ Ezemọgọ baghị ọka nke ijele mmanwụ Mmanwụ na-eti ọmụba ọka nke ijele mmanwụ Mama ọka nke ijele mmanwụ ọka nke ijele mmanwụ ọka nke ijele mmanwụ Na Alamaka. Ndị otiti na-eti o ndị ọyọ nọ n'ayọ ọkwa na anyị na-eme na mmadụ agbawa apịtị mgba We are the first and others follow. Lord Mayor n'ime wifi ga-eme n'ọkanga Odogwu Lord Mayor ọnụ ọyọ na mmanwụ ụkwụ n'ọgbọ ka anyị gbariwe egwu Lord Mayor ntiwe okokoko ihe ebe igbo na igbo mmọnwụ Odogwu eyi mmemme agụghị mere omekọ n'anya ka mmanwụ soro n'aịda eyi eke meke eke mmeke Lord Mayor agba n'ọsọ n'ọkwa mmọnwụ eyi Prince Olise Eze ị nụrụ ihe na-ada o ficha chiche yọcha mana mmanwụ jere Ịbago one of alụsị jere ọkụ na-eghebọ n'ihe oge o deziri igbo mmemme ọ yọrọkọta Igbo na ndị na-emerụ ụbọ he ndị na-emerụ ụbọ n'obodo eze alili odogwu ụmụ Igbo a na-amụ ịgba na-ara n'ịchọ n'ịchọ ya mee ya mma ọkụ n'anya ka ọ dị o
asị m ka m egwu nwa ga-aghọ ọnụ mafia Ambawa nna m udogbe ibe ịmara egwu doro m anya ekene kelele m sa nọ nso egbu na eze omeọgọ eyi asị m na ị ga-adị ka echi na-echi ada agwụ agwụ kenele m eze ọkpọka ji na aba eze omeọgọ odogwu aji eje mba Odogwu Chief Cosmas Agbo ume ya nwa odogwu ị ga-adị ka echi na-echi ada agwụ agwụ Eze ọkpọka ji na ebe anyị aba. Obi ọgọ ya pụọnụ ekerekwe m ụmụ obi ego niile ọ bụ Ejeagha mbara ya panye egere arọ ụbọ ọ kwado egwu su gere na asụ onye abụna ihe nwa dị na anị bayo bigi weze ihe nwa dị na anị bayo iwe mara ụbọ ihe nwa dị na anị bayo ihe nwa dị na anị bayo anyị si fifa anyị nwe igwe ihe nwa dị na anị bayo Majesia odogwu nwoke ihe nwa dị na anị bayo Majeski Enterprises ihe nwa dị na anị bayo eze omeọgọ na bụrụ kingdom ihe nwa dị na anị bayo odogwu kpakpando 1 na ihe nwa dị na anị bayo ọgọgwụ lokal gọọmenti eze omeọgọ anyị kene ekene ife na-egbu egwu ihe nwa dị na anị bayo yakuru erie ihe nwa dị na anị bayo yomi yọmụ ihe nwa dị na anị bayo Ejeki weze ihe nwa dị na anị bayo Ejeki na-eme ụbọ mana ị ga-ewe ya mboko wako kawai nlacha nlacha kawai nlacha nlacha Kawai. ọkwa anụ tọkị kawai ọkwa chawama Kawai. ọkwa chawama Kawai. pọinta nkili Kawai. ụmụ nwaanyị na-ataka Kawai. ọsị ga-aṅa na ntị gaga na ntị n'ụlọ ọfụrụ gị kawai ọsị ga-aṅa na ntị gaga na ntị n'ụlọ ọfụ ka gị kawai a na-ekwu ka a na-ekwu obido sụbalụ m oyibo kawai a na-ekwu ka a na-ekwu obido sụbalụ m oyibo kawai ọrụ oyibo dị mma ya bụ na ma nke ọtụrụgbo kawai ihe okoko okoko Kawai. maka njem ụwa m Kawai. ihe ndegede okoko Kawai. ihe bụ okoko okoko Kawai. ihe bụ ezi nwa mama Kawai. ọmụmụ ezi nwa mama Kawai. ihe okoko okoko kawai ihe okoko okoko oyibo ihe okoko aha ihe egwu na-eme oyibo ọkwa elu ugwu ka anyị si eje ọkwa elu ugwu ka anyị si eje elu ugwu ka anyị si eje ọkwa elu ugwu ka anyị si eje Ejeki nwamba n'ọkwa elu ugwu ka anyị si eje ọkwa n'ugbo dị afọ ka o si eje ịma na achawa ugbo dị afọ aja na-akwụ na korota achawa ugbo dị afọ aja na-akwụ na korota agụwa eze ihe okoko oyibo ihe egwu na-eme aha ụbọchị m gara ugbo dị afọ n'Enugwu m wee fụ nwa otu nwa agbọghọ do m wee kpukete ya nso anyị wee bido ịkpa nkata n'ime nkata anyị na-akpa o were ajụjụ ọ jụrụ mụ ọ sị m ị na-akasa eti ife ewuo ị na-akwa sọketi ife ị ma na o dewere m isi ka mkpọ maka na ana m erikwe ngwọngwọ ngwọngwọ ejiri isi ọkụ ka ọgwọ nweze ihe okokoko oyibo bigi ihe okokoko aha bigi ihe okokoko oyibo samba na nse mpempe ha ụba sọba ya ụba sọba ya ụba sọba ya